It's Die Hard Beat. Egbebere ugobere ndụ mmiri ndụ azụ onye biri ibe ya biri onye jili iwe gbu ọchụ ndị nwe na ndị nwe mo ekele moji ekele eke orie n'afọ ya na Kano Nwankwọ my man mgbe ṅụrụ mmanya ekele abịara m ka mụ na ndị mbụ kparịta n'ukele zienu m ozi ka nzie ndị mmadụ tupu m azụgwanụ m ka nshanyara ndị mmadụ before I start biko make a introduction abụ mmanụ agbara egbe n'elu ya efe ndị mmadụ bara Odu akpenyi nke izizi big boy the gods Nje Michael mitiri m rituo na horse Habum the mouthpiece like your headset With the help of the gods you make your headset get set Eji maka na ịghọtara nkọwa ma ọfụma na that of the way ka ịkọ n'ubi onye bịara Ekekere ụwa Chineke sọ gị ji ike niile bifo mụ na ndị anọkọ aga m enye gị ekele ama m na mụ na ha nọkọrọ bụkwa n'ofu inyere ama m na ha na-ekwu manụkwa bụkwa onyinye inyere you be short odd anaghị agba gị draw onye chọka ịba ana ndụ ya anaghị agbachido ọ gakwa masị m ka inye nọmba gị na WhatsApp onye ikere na oyiyi gị kwesịkwara ịma WhatsApp that will be let asha ka mụ na small ịkpa ka mara ma ihe ọ ga-azụrụ m taa ka m ghọrịkwa Eyi abatala mbụ nwa mmadụ na nwa mmụọ ihe dị iche dị aha ụnụ ga-agbanụ m okwu ka m nụrụ na ntị kpọkịrịkpọ dumodu mgbe agbanụ maka ntị cha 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 koko jakoko jako Chai, the gods are angry arụ mere hey the gods are angry so they don't really care about us Chai, the gods are angry. The gods are angry. The gods are angry. Final mix.